ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana ugochitubelu. Nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu temple ọ ga-adị. Maka na eziokwu akwa chacha ndị ụka erigo anyị front and back, ndị oche eri anyị front and back. Fọdụ sikara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma. Bụrụ Baịbụl bịa, akwụkwọ akụkọ, webekwa chọọchị fa, okwu na ụka abịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba. Ekenego m ndị enyi anyị, ndị niile na-ajọghịrị anyị, ndị na-ajọghịrị anyị na TikTok. I love you all. Na ndị na-esonyere anyị ma na Facebook na ndị other social media handles. Ndị enyi anyị ndị YouTube na ndị fans na Eziokwu TV. A sị nka ụtụtụ taa maalụ unu niile mma. Na-ayọkwazị unu ndị niile na-esonyere anyị, na-emetụ aka na share button, invite your friends ka ha nụ maka okwu anyị ji bịa taa. Okwu anyị ji bịa taa eji m n'aka na irubere mbụ. Gịnị ka anyị ji maka ya bịa? Isiokwu bụ today's topic. Yes. Isiokwu ya bụ what every African should know about Christianity. Anyị bịara taa ka anyị tiwanye aka Igbo nsogbu. What you will learn today, you knew better before. Yes. So, anwụ na ngwọ na nkwụ na-abịa. Sonyere anyị n'oge awa, ọ meto ogologo too much, mana ọ ka ịmụta something that will change your life for good. Eziokwu, untold truth ka anyị ji baka bịa. So, metụ aka na share button gwa enyi gị ka ọ nụ from the horse's mouth. Maka na agwa ofu onye nọ fụrụ adịghị aghọ iwe eke. Ọ ka mma ka nwanne gị megịnị nụkwa from the horse's mouth. So, metụ aka na share button. Ka ị na-eme nke a ka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. Ihe a bụ nkụzi all the truth onye Afrịka ọbụla kwesịrị ịma. Taa anyị chọrọ ekwu okwu gbasara Christianity etu o si bịa na Afrịka. Mana bifo anyị gama n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ n'igwe nke ọnwa April na-aga n'iru. N'isi ụtụtụ a ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere na ya. Anyị kwukwasịrị na ị nwere ike isonye na aja n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Na distansị abụrụ ebere a na aja anyị na-achụ ma ọ bụ na ọfọ anyị na-agọ na temple. Ihe a bụ aja mbuli elu, aja ụmụnne na-abịakọta ọnụ wee chụọ for common purposes. Anyị wee kwuo na ihe anyị na-eme, ị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Ihe ị ga-eme wee chaatị m na WhatsApp. Email token donation to the account number
ihe a bụ ege ihe aja eji akwado onye bụ aja a na-achụ n'igwe. Ụbọchị nchịkọta ya anyị ga-eje na mmiri jee chụọ aja mee saraka n'aha mmadụ dum, bịa na temple chụzie aja to entities of powers, jee n'ebe nchụaja gbuo ebulu wee mee saraka. I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe, mana anyị anaghị esho ihe ọrụ na social media maọbụ testimonies, mana I can tell you na ike dị na aja. Anyị malitere ịjụ aja years back. O nwere ndị na-esonyere anyị na aja since anyị malitere wee ruo taa. As we speak, nwere ndị bụ ugwu 2024 as a whole ka ha dị sure na ha escape even a single month. What you don't know is only a mystery to you. Nwanne chụba aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Gezie ntị ka akọwalụ gị ihe mara. Ọ bụrụ na ị na-anụkwa onu m site n'Eziokwu TV, nkụzi ị na-anụ ya, ịlaikiri ya, ị chọrọ ishare ya ndị mmadụ, jee na Ogbuefi na YouTube, Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite, ọ my YouTube channel. Ị ga-enweta nkụzi a, nwetakwazi over 1000 lectures, nkụzi anyị na-akụzi n'ọdịnala Igbo ụbọchị ọbụla. O nwere ọgụ ọbụla ị na-achọ n'ọdịnala Igbo anyị emetụbara aka in the past. Ọ bụkwa ndị na-eso n'Eziokwu TV, o nwee Nollywood movie ọbụla ịwọchị na channel chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu movie productions, yes, na YouTube watch ya, maọbụ jee na Eziokwu great movies na YouTube watch ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies, yes, Eziokwu TV anyị na-arụ ọrụ ntọ na run maintenance, so Eziokwu TV is not on air now, but I can tell you within few, let's say a week or so, anyị na-atụ anya na ọ ga-bounce back on air. Na maka ndị na-acha atị na WhatsApp na adị afụzi Eziokwu TV, yes, enwere tụ na run maintenance a na-eme na the entire Saturday network. Ọnya butere ya. Then ka anyị gaba n'ihu na nkụzi anyị ga-abịa. Anwụ na ngwụ na nkwụ na-abịa, metụ aka na share button. Asịrọ m gị dashi ama ego, asịrọ m gị dashi ama any star or any gift item ọbụla. Ọ bụrụ na ị metụ aka na share button ka nwanne gị nụ, doesn't make any sense isi gị dashi ama anything. Yes, maka ihe nji wee bịa, ndị kpọrọ m ọrụ si m bịa kwuo okwu nwanụ. Ekụzigo m nkụzi a years back, mana ọ masịkwa ha na m emetụkwa aka na ya maka ndị new followers. Yes, gee ntị ka nke ọrụ obere history etu ihe si wee malite. Etu nya bụ ihe si wee malite wụ Christianity, mma akọdụ etu esi wee metụta Afrịka. Mgbe Jizọs bịara, achọrọ m ka anyị yuzuo na nkụzi ịma. Yes, ka m yuzuo na nkụzi ịma. Eziokwu na emere many opinions concerning the personality, the character enyere as Jesus na Bible. Mana ọ bụrụ onye ka anyị chọrọ ịgata. Ihe anyị chọrọ ka anyị kọwalụ gị bụ ka anyị wegoro ihe na-enwelu a personality called Jesus that once lived here on earth. Now, oge Jizọs bịara, we were told na mgbe Herod na-ama aka ya na Herod na-achọ ka okwu onye bụ nwatakịrị, ka e kwuru na aga nwe nwatakịrị ahụ ga-abụ Mesaya to ndị Juu, to ndị be ha. O wee nye ọda si gbuo obere nwatakịrị ọbụla within the age, those infants si gbuo ha ncha. E wee sị na nne na nna ya akpọrọ Mary na Joseph wee kpọrọ ya wee gbado obodo a na-akpọ Egypt, to gosi gị na Egypt has been in existence. In fact, it will interest you to know na Egypt was the first world power. The Pharaoh, what I call the Bible, and they call Pharaoh from the ancient time, from the Old Testament. Pharaoh they dominate all, and pharaohs are from the northern part of Africa, called Egypt. So Egypt has been in existence, developed. Ịmarigo onye ọzọ na-achụ asị akpọrọ ya na obodo ọzọ dị civilized, ebe ọ ga-adị protected. Ọ n'ebe a ka ọ nọ wee too, n'ebe a ka ọ nọ wee too, nọ n'ebe a acquire knowledge, nọ n'ebe a jee akwụkwọ. Maka na mgbe o tigatara n'obodo ụmụnne ya, o tigatara dịka rabbi, o togo gụọ akwụkwọ, bere akụziri ndị be ha amamihe. Ụmụnne ya ji wee sị, onye a na-akụziri anyị amamihe a
ọ nwa Mary na Joseph anyị na ụmụnne ya nọkwazi n'ebe a ịgụtabere na Bible. Yes. So all na our knowledge o nwetara na seat of wisdom bụ Africa. It will interest you to know na Africa has raised so many great philosophers. The Aristotles, and let me tell you, most of the powerful philosophers schooled in Africa. Habuzie ma Karl Marx, and later the Aristotles, Zuzie ma Nandos, Messier Brugier Buna Athens, Greece, claiming that civilization started in Greece. No, Athens. Those people was trained in Africa by great philosophers. So Amamihe started in Africa. Only about the matter that the first university was built in Africa. Go and verify. Mahadum is in Africa. So yet na chekuwa na Africa saranya bo mbenu ba nosa. So only over na arụ ọrụ for Africa for greener pasture. Ebe onye nweta ihe dị mma. Ịghọtara ya? Yes. Etu o si abụ onwe onye ọsọ chụwara n'obodo ọgba n'obodo oyibo for protection. Yes, etu a ka ọ dị mgbe a ọsọ na-atụ Jizọs na nne na nne ha wee gba na Egypt. Etu a ka ọ dịkwazị onye a na-akpọ Abraham ịnụ maka ya mgbe ya na nwunye Sara na-achọ nwa ọ na Afrịka ka ọ gbatara ka o wee nweta ọgwụgwọ wee gwọọ ya. N'ọgwa na Afrịka ka ọ nọ n'ogbe obi na Afrịka wee fụ nwatakịrị nwaanyị ọ nụrụ Haga nke mechaa mụtara ya Ishmael asị nwa Mary. So Africa dị civilized ka m na-achịkọwara ihe dị na nkọrọ kịta bụ iji gosi gị na Africa adịrọ timid dịka ụfọdụ ndị mmadụ deziri akwụkwọ n'ikpeazụ ime ka ịghọta. So ga-agwa gị ihe merenụ. O wee bụrụ na mgbe Jizọs toliteziela o wee bụrụ amamihe ọ nwetara n'Africa wee na-anabe ha na-aga na sinagọg na-akụziri ndị be ha ihe. Mana mgbe niile ọ na-akụzi ihe a o nwere mgbe ọbụla ọ nọkọtara sị let me go back to Africa where he originated, as in his wisdom. Ebe ọ nọ wee gụọ aja akwụkwọ o nwere mgbe ọ filulu na ndị Afrịka na-ediri ka ha n'ozi o ji bịa. O nwekwanụ mgbe ọbụla mgbe ọ na-ahọ ndị 12 apostles ya ma ọ bụ 72 disciples ya o nwere mgbe ọ filulu na o nwere onye Afrịka dị worthy, na o nwere onye Afrịka ọbụla kwesịrị ka o sonye n'ụmụazụ ya ma ọ bụ ndị odibo ya. O nwere ọ bụrụ na ọ kpọrọ ndị Afrịka asị mba, kama ihe mere n'ogbu na ozi o ji wee bịa is not meant for Africans. Ozi o ji wee bịa abụrụ maka anyị bụ ndị Afrịka. O nwere ebe a jụrụ na Baịbụl sị na ya bịara maka ụmụ atụrụ Izrel furu efu. Ịgụtabere na Baịbụl o kwuru mission ihe o ji maka ya wee bịa. Let the bandage fall from your eyes. Onya ka nji wee bịa ka nkọwala nke o doo anya. Ọ sị na ya bịara maka ụmụ atụrụ Israel, lost children, sheep of Israel. N'ọnya ka o ji maka ebe o kwuru intention o ji maka ya bịa. He's a Messiah to his people. He's a rabbi to his people. Ọ bịara for we Africans. Africa abụrụ a timid place na ọ bụ na ọ chọọ ịbịa na ọ ma abịa. Mana o visitiri obodo dị iche iche, o visitiri Capernaum, o visitiri Corinthians, then at Turkey, o visitiri some towns even in France, o visitiri so many places. Mana ọ bịara na Africa maka gị nwagara afiro na Africa dị developed. Even Ethiopia, ịnụtara akụkọ gbasara Ethiopian Enoch? Yes. Ethiopian Enoch was a businessman na-eje business na Europe na-abata na Africa. Ọ tụcha afịa o jele businessman, international businessman ọ bụ.
So onwere mgbe ọbụla ọ pointere any 12 apostles or disciples from Africa. Onwekwanụ mgbe ọ bịara ozi ọma ya n'Africa, maka na ozi o jiri bịa abụrụ for ndị Africa. Etu a nọ kịta, ozi na-eziga adịba ezi ndị anyarị, maka na meseji na ọkpọ oku akpọrọ m maka ụmụ Africa, ka Africa chigata back to their roots. Ọ ihe anyị ji maka ebe ekwuwere m okwu gbasara ndị mmadụ ichigata back to their roots years back, 2016, 2017, 2018. Anyị na-ekwu ya mgbe anwa ikwu okwu gbasara ịgbasa ọdịnala adịrọla mpati eto dị now, maka na awakening adịbụrụ much. But we don't care, we keep saying the truth. So ozi o ji bịa is not meant for us. Onya batakwu na ụmụazụ ya, they followed suit. None of the disciples are apostles or even later converts. But they so and they see the leading characters in the Bible, see from Africa. All the leading in the New Testament, none of them is from Africa. Even letters, St. Paul of Tarsus, the converts, their brethren, we want to get in Africa. Letter to Romans, he have letter there after visiting them, after establishing those outreach. Sometimes or when we keep visit her, Odele haleta mbamume, umunne munde no na Romans, and medetaro na akwụkwọ Romans dị ebe ewu na Rome. Mgbe ụfọdụ odekwara ụmụnne m ndị nọ na Ephesus, kere ebe Ephesus dị na France. Etu a ka o si dechara ha akwụkwọ ma ndị nọ na Turkey, ndị Corinthians, etu a ka o si dee akwụkwọ dị iche iche. Mana onwere go order address to Africans, maka na the message which they are propagating is not meant for us. It's for the lost tribe of Daniel. It's not for us. Kedu ihe kpatara ụmụ Africa ji aṅụ paracetamol n'isi na-awụ onye ọzọ? Onye a bụ ajụjụ m. Onwere mgbe ọ gbara ụkwụ n'Africa. Ụmụ Africa. Yes, mana ọ bịara mgbe ọ na-appoint ndị ozi, onwere nke Africa ọ point. Even the leading characters na Bible ndị dere akwụkwọ a, onwere nke appointed onye Africa. Despite the fact na ndị Africa so na ndị international businessmen na-eje ndị anyarị na-abatakwa Africa. Enwere so many Africans say play nnukwu part during his works. Ka m gwa gị, o nwere ụfọdụ ndị Africa bụ ndị nọkwanụ na-ege ntị n'ozi ya, mana ọ kpọrọfa. Ka mmadụ atụ, o nwere onye a na-akpọ Cyril. Yes. O nwere onye a na-akpọ Cyril. Nke anwa sue wee buo obe. Nke anwa mgbe ọ na-ebu obe megidere ụmụnne ya ma ndị disciple ma ndị apostle, ọha niile gbafuo. Ọ Cyril bụ onye pụtara nọ fụ ka ọ na-adagharị na onye we cannot be able to carry the cross any longer maka na ọ dị tired. Ọ Cyril a bụ onye bịarụ offer to help him out. Iso ebutere onye obe a wee ruo na Golgotha. Mana yet Cyril a enwere ka esi wee gụnye na 12 apostles or 72 disciples. In nwere ike ịma Cyril a is from North Africa, the present day Libya. All that as goes where osi. Mana Cyril a gụnyere ya. Ịghọtara ya? Mana he stood so wee buo obe. Mgbe emesikwa ha na-enwe more convert. Ha convert kwara onye a na-akpọ Ethiopian Enoch through Philip wee ọkantaro through Philip. Onye a na-akpọ Ethiopian Enoch. Okay, ịghọtara maka Ethiopian Enoch. Then Ethiopian Enoch nabatakwara Christianity very early on time.
ọ nabatakwa Christianity around 350 AD. ọ nabatakwa ya very early. Mana Ethiopia dị n'ọkụ bụkwa onye Ethiopia, that is ndị Africa ndị na-acha ọcha. So ọ bụrụ taa ka ndị Africa nabatalụ ndị anyarị, ndị Africa ụfọdụ nabatalụ Christianity, ọ bụrụ taa. Mana yet enwere many king, even a king in Ethiopia nabatakwara ha very early. Mana they did not spread widely in Africa because most African nations rejected ya. Ha gbasara ọfụma. Yes. Even St. Augustine of Hippo. Yes. Even St. Augustine of Hippo is from North Africa. You have one idea? Yes. So St. Paul of Hippo is around Tunisia. Also from around Tunisia. Even about Tunisia or North Africa. So some Africans encountered Christianity very early. But they did not penetrate widely because the message he came with is not meant for Africans. So Africans did not play a major role, despite the fact that they are international businessmen, they encounter his teaching. But for the fact that he is not meant for us, they did not play a major role. And that religion did not sell very well in Africa. Today, those North Africans, both Tunisia, those areas, Augustine of Hippo, Libya, Obodo Cyril, Obesi, and Ethiopia, they know. Ethiopia, most of those areas are Muslims. So even that early Christians, despite the fact that North Africans, some of them they many encounter early, but it did not go down well because they later find out that his message is not meant for we Africans. That's why even the North Africans that first encountered that message did not absorb it. Angwage oge ndị anyarị ji wee bịa na mpaghara West Africa. Oge ndị West Africa ndị anyarị bido chọbazie spread bịawazie na Africa because of ihe nketa mineral resources in Africa. Ịghọtara ya? The Portuguese people, the British people, the German people, then abidozie wee kebe Africa. Na the Belgian colonized, I think, Congo. Ebidozie kebezie had they later balkanized African soil in the name of colonization. But their businessmen, because they in Africa, bido go madu, owa madu n'oru, maybe slave trade. All mark businessmen had to make it find their ways. And in Bahana this side, Hana with their businessmen and their missionaries. Now 17th century, when they came to Africa, this West Africa, harbors of Kusina Lagos Axis, because they followed water. They tried, the Portuguese people. They tried, they did not succeed massively the way they wanted it. So they came down to the east, they failed woefully. Because their failure in the east was so massive. They failed. The early missionary was Portuguese, go and verify. Because Habial, their target in our Imotobi, Inweta Eze, the kings. Maganahaman or one convert a king. Naturally, the king, the influence of the king will convert his subjects. They tried it.
So Manandi, our elders, our fathers then rejected the offer, telling them that no one be going to propagate here gbasara nwoke a na-akpọ Jesus. Ha jụrụ gwa ha na Jesus is not for them, na ha nwere uchi. Before ndị a na-ebu ozi ha abịa na be anyị n'ụdị ka e wee gbaa anyị n'oru nke mmụọ. Before ha na plan that, because ihe a chọrọ mgbe ha na-eke an Africa among themselves, achọgbo ka agba anyị oru nke mmụọ. Our fathers rejected it because na our fathers marụ Chukwu before ndị abịa. Before ndị abịa, obodo a na-akpọ Ụmụchukwu na Abia steeti ka dị na-eme exist. So anyị maara ọ bụrụ taa ka anyị bụrụ ụmụ Chineke, ọ bụrụ taa ka anyị marụ chi nke ukwuu a. So they did not penetrate. Or if you interest you to know na anyị nwere Ụmụchukwu, anyị nwere Arochukwu, anyị nwere so many other Chukwus. So anyị ma Chukwu, ọ bụrụ ha ma kụziri anyị to know God. Ọ bụrụ ha kụziri anyị ka esi ama Chukwu. Ịghọtara ya? Maka na anyị mara bụrụ Chukwu, bụrụ Chukwu, ụmụ Chukwu. Ịghọtara ya? So maka ndị ụfọdụ n'ime ụlọ eri nwere ike ị na-eche na ọha akụziri anyị ka esi ama Chukwu. No, anyị ma Chukwu before ha abịa. So the Portuguese did not do much. They fell woefully. O wee ruzie na 1885. 1885, na 18th century, they came again on second missionary journey. This time around, across the Portuguese. Across the Portuguese, because na mgbe ha na-agba gị na-ekena the English-speaking countries and the French-speaking countries. Even Nigeria was affected. So ndị ketalụ side ya bụ ndị anyarị, ndị mba Britain. So ha bịawa use another format. The format ha use. Format ha na-abịazi had drafted more. That is ndị nwere uzuzuru akọ n'uche wee bịa ụzọ ha ga-esi wee rie anyị ute ata anyị nwa amaghị na eriri anyị. Kedu ndị esendịrị na nke a? O wee bụrụ na ndị akpọrọ ndị esendịrị ndị ụka Rome ịma na ihe a na-aza mgbe mbụ anwe hama a na-aza bụ RCM. RCM meaning Roman Catholic Mission. Roman Catholic Mission. Ọ bụrụ na irugo ije jụọ ya fada, ọ bụrụ na ya fada erugo ihe dịka 70-80 years, ya fada ya anụ ọgbagobe, ya fada ya anụ ihe a na-akpọ RCM. N'onwe ndị a na-akpọ RCM. Ndị a na-akpọ RCM ọha nwa today bụ Roman Catholic na-anọ. The Catholics na-anọ today. Ihe eji mara ha mgbe ha bịa Nigeria bụ RCM, Roman Catholic Mission. Ndị Anglican na-anọ taa. And onye leaderi ndị Catholic a bụ onye a na-akpọ Shanahan. Fada Shanahan. Ọ na Nigeria, ọ ije na Holy Trinity, ị ga-afụ ebe a kpụrụ ya. Ọ ozi a ọ bịaziri wee succeed massively ka eji wee mee ya bishop. O wee mecha wee wu Bishop Shanahan. Ije na Holy Trinity Ọnịcha, ị ga-afụ ebe akpọrọ ya. Enwekwara hall alụrụ in his memory akpọrọ Shanahan Hall. You can see, go and verify. Now, their counterpart bụ ndị akpọrọ CMS. Ọ bụrụ na nna gị erugo like 70-80 gbagobe, ọ ga-anụgo this word CMS. Yes, ndị a bụ ndị a na-akpọ Church Missionary Society. Church Missionary Society. Ọ ha ka ama today as Anglican Church. Onye leadiri ya bụ onye a na-akpọ Samuel Ajayi Crowther and his team. Samuel Ajayi Crowther. O nwere ike ịnụgo this name before. Ọ bụ ndị ozigbo ozi ndị Anglican wee bịa. Yes. So ha wee mgbe ha bịaziri,
o wee bụrụ na ndị Katọlik ndị RCM bịara wee si na ikpere mmiri Niger wee gbagota na South East. Ọ South East wee bụ izi ha batara maka na ha si ikpere mmiri Niger wee gbagota. Ebe izi ha kwụsịrị, igwe izizi nabatara ha wee welcome ha wee nabata Christianity bụ igwe Idigo the first, igwe ndị Aguleri, igwe Idigo the first, onye nabatara ha na 1885 wee bụrụ igwe izizi bụ a Christian. Ebe a ka ha si pụta. Onye abatara ha nwere early convert ndị sonyere ha mgbe anwa. Ebe anwa during that time batara eji wee convert kwuo nwanne anyị nwoke bụ Blessed Iwenetas. Ịma na onye Aguleri. Ọ bụrụ na ịma Aguleri, pụta na Aguleri Junction, ị ga-afụ ebe akpụrụ ya. Ijekwuo n'ụlọ ụka ha na Aguleri ebe anwa, ị ga-afụkwu ebe akpụrụ ya n'ụlọ ụka o jere mgbe ahụ. You can still go and verify. So etu a onye abatalụ mgbe ha batazielu gacha agụtacha igwe Aguleri wee batazie Ọnịcha. Batazie Ọnịcha, ndị Anglican batakwuru wee jee mitie igwe Ọnịcha, igwe Eze Chima, igwe Eze Chima wee nabata ha wee nye ha ana n'ikpere mmiri ebe anwa. Onye batara ịfụta ebe ahụ, ị ga-afụ Anglican and Catholic ha nwere ana during that side of water side, 120 axis stroke water side. O wee sị ha ngwa jee lụrụ ọrụ unu na side ikpere mmiri. Ha wee jee lụọ unu ebe ahụ maka ndị ọcha na missionary ha na-alaiki ibi ebe dị nso na mmiri. Ha wee laiki ebe a wee jebiri. Emesịa ndị Anglican ndị Catholic bịakwa mitikwa Eze Chima. O wee sị ha jekwa mitie ndị Anglican ka ha na ha nye ha na etu a ka ha si wee nwee ana. Ibi ebe a ife Anglican nwe nke ha, Catholic nwe nke ha. Within that axis, all ha dominate. Etu a ka missionary si wee bata n'ala Igbo. Mana this time around, they came with different formats. Ịma format ha ji bịa. Instead of ha nwee ide agaji na nke ndị obi na-agwa ha maọbụ ndị eze site bịanụ ka unu na-ekwu maka Jizọs, ha bịa with a different format. Nna m kọrọ m akụkọ a. Ife ha meziri bụ na ha bịaziri wee jee lụọ ụlọ akwụkwọ, lụọ ụlọ ọgwụ. Onye abatara na ije n'ikpere mmiri Ọnịcha, ị ga-afụ water side nwe ebe ha lụrụ ụlọ ọgwụ. Ha na-agazi na ndị obi na ndị eze na-asị ha na ndị okenye bịanụ ka ụnụ bịa nara ọgwụ maka ukwu mgbu na ahụ mgbu. So they came as Caritas maka na ha bụ soldiers of the oge ahụ ka enweburu ịma na-enweburu before ha bịara, enweburu ndị a na-akpọ ndị agha nke obe, soldiers of the cross. So ha bịara were arms giving, na-ebute ma ọkịrịka, na-ebute so many things. Ha ji wee were gift wee win ndị be anyị. Ha use different format. Ha na-aga n'ime ogbe na-agwa ndị mmadụ site n'ụmụ ụnụ ka ha marụ ka esi agụ ka esi ede. Ndị mmadụ sị na ndị a dịkwa ka ha ji ezigbo obi. Edutezie ndị mmadụ ka ha marụ ka esi agụ ka esi ede. Abịazie n'ime school syllabus anyị, ebe anwa ha bịaziri ka ndị be anyị marụ ka esi agụ ka esi ede. Eweruzie Christian religion knowledge CRK anwa bụ ihe ndị be anyị juburu ajụ wee slọtụọ ya n'ime school curriculum. Ịbịa ịgụ akwụkwọ mgbe anwa ekuzibezere maka na o nwere onye nwoke a na-akpọ Jizọs. Ifuru sister ha ji bịa. Yes. Ịkụziri CRK has nothing to do with development. Mana ụzọ a ka esi wee megide rie ndị be anyị wee gbaa ndị be anyị ka oru. Ebe a ka a na wee bido kụziere ha akwụkwọ a na-agba akwụkwọ akụkọ Baịbụl. Ama ahụla na ntị nke a, gị tụgharịa ntị nke ọzọ. Mana I can tell you na ọ bụrụ na ịbọ mbụ ọrụ m taa, within 24 hours they will respond. Ha ga-abụ mbụ gị nke karịrị nke ịbọ mbụ ha. Kere ịkpata na ha enwere ike ịtọrọ ka ntị nke ọzọ ka abọ mbụ ha.
bomb America taa, I can tell you under 24 hours he ga-enweta ahụ bombardment. Nwaanyị na ha ya asị oke a sịrị anyị tụgharịa ntị nke ọ ha tụgharị, nwaanyị na ha ya atụgharị. Ihe niile abụ ihe ha chiri na ya bụ akwụkwọ akụkọ ka e wee mee anyị ka anyị dị indolence, ka anyị na-eme ka mugbu anyị, ka anyị wee accept to everything. Anyị wee na-akọ akụkọ paradise, wee na-agwa anyị na ụnụ nwere ebe a na-ejewo paradise. Anyị wee na-agba ọsọ eluigwe, ha nwa wee na-ebiri their own paradise here on earth. And ha makwa na o nwere oge ọ ga-eruo na ndị Afrịka ga-emecha saa anya anyị ghọta ihe a na-ekwu, ha wee je ya akwụkwọ achịkwa na o nwere oge ọ ga-eruo na ndị mmadụ ga-ebido question over this personality called Christ. Ha sị na oge a nọ antichrist. So ị na-ekwu okwu na a ga-asị gị antichrist. I don't surprise ọ bụrụ na ha taa gị antichrist. Ebe m na-akọwara gị because ha ma na oge ga-abịa oge ndị a maka na aghụghọ karịa onye a na-aghọrọ eme gịnị amala. Ha ma na time will come when people will start questioning those things because the story is not jail at all. They know. Mana gba ha akọ gị ha chọrọ ịkọ nka. And ha wee tinye that thing ahụ na ikwu eze ya mgbe ọ asịzie na ịwa antichrist. Mana nwere ihe dị ka antichrist dị ya. Kama ihe na-achọ ịkọwara gị bụ enwere problem with the personality of Jesus. Whether ma ọ bụ rabbi accepted, whether ma ọ bụ Messiah accepted. Mana ekwuru m na ọ bịara for ụmụnne ya. Ọ bịara with for Africans. So sister na ijikwa onwe gị kere ihe kpatalụ na ndị anyarị abịalụ wee bịa kaa na Afrịka. Ijikwa onwe gị why the same ndị anyarị abịa colonize anyị, ha colonizere China, ha colonizere India. Kere ihe kpatara na China na India jidechiri okwu ha aka ike like this. Kere ihe kpatara o ji wee bụrụ Afrịka ka anyị nwa wee tụrụ ihe anyị ji wee dị ebube. I have been to India. Yes, I have a course. I even visited the University of Bangalore. Now, these people are not interested in studying CRK in their university because CRK cannot teach you how to develop food. Instead, Ekuzere had a moral value and the history. No matter here I need the moral education, not Christian knowledge, not Christian beliefs. No, which ordinary well high moral value content in Ikusi Basalo, our own spirituality. While China and India did not embrace their own, they are intended to be colonized. Other than northern in China, the Chinese, the Indians, the Japanese, the Shintoism and the Hinduism, they hide this local hakike. Man, I wear that I went up why he hide where dear. When you see any, he had the against our way of life. And don't you behind I we go to. And when I put here to this window, imagine the greatest thing that can happen to any man about man up your identity. Ihe mere who you are and what you are. Ihe ji dem. Anapụ ana ihe emego ihe niile. So gari ihe na-ekwu maka ya. Ihe na-achọ ka nkọwalụ gị bụ ihe kwesịrị ịma gbasalụ na ọbịbịa Jizọs bịara ofu ụmụnne ya. Yes. Ọ bịa maka ụmụnne ya maka na ọ sị na ya bịa maka ụmụ Israel atụrụ ụmụ Israel fulefu. O kwuru mission o ji bịa. And ya ma achọ ịkọwalụ gị na for the fact na onwere ọnwa azụ ya ọbụla so na ndị ahụ onwe ọkwa na any letter ọbụla adresịrị etu esi wee adresị ya to Romans and Ephesus and rest of them, Ephesus na France and rest of them, onwere nke adresịrị to us we Africans. Ọ bịara maka us because ọ gbagburu Africa before. Ị ga-anụ maka Ethiopia nọ ka akọwara m ya. Ị ga-anụkwu maka ọda ndị nọkụ ma onye Syria, onye si wee bụ obewe onye Libya side. Man, ihe niile anwa yet ọ bịara for us. Onwe ọkwa n'ozi o ji maka ịbịa for us. Paracetamol na isi na-awụ onye ọzọ. Ụmụ Afrịka teta nọ n'ụla. Nkwụ dị na mba na-eghere mba nni. Ka anyị chigatanụ n'usoro okpukpere nke ndị nna anyị ha. Wuo ịkwụba aka ọtọ, ọfọ na ogu.
ọ ihe eji mara Afrịka. Ka anyị kwụsịnụ ụmụ ihe niile a anyị ji amụta wee na-enye anyị nsogbu n'okpukpere Afrịka dịka ụmụ Afrịka. Eji m n'aka na ịghọtago etu ya bụ ihe si wee bịa, na ọ bụ ndị Portuguese na ndị anyarị ndị British ndị bịalụ gbasalụ colonize na balkanize mineral resources dị n'Afrịka wee kee ya among themselves. Ọ ha bịawara wee were mkpọrọ ndị a na-akpọ ndị missionary wee bịa, and na ndị missionary ya na onwe ha bịara fọ ọdịmma anyị. Ọ ya ka m chọrọ ka nkọwalụ gị, ha bịara maka anyị nwa. So onye Afrịka ọbụla kwesịrị ikwudosi ike n'okpukpere nke eji mebe nna gị. Ọnya ga-eme ka ị wee dị ebube. Ka kwụsị ebe a. Ọ bụrụ na ị nwee ajụjụ na nkụzi a, ma ọ bụ na ị chọrọ ka a gbaara gị afa miri emi, send alụ meseji na WhatsApp 08138243871. I repeat 08138243871, ma ọ bụ 08057837672. I repeat 08057837672. Ka ọ dịkwanụ n'oge awa nke eziokwu echi niile. A sị na ọmaka ga-emere unu ka ị na-emetụ aka na share button na invite ndị enyi gị ka Chukwu oke pụrụ ime ihe niile gọzie gị ma gọzibiga gị oke. Ekwu na ịma nwụchu na ime efuchu. Asị m na akakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m echeche ihe ọjọọ ya emeghị onye a mee onwe. Asị m na ụnụ ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Asị m ọmaka meere ụnụ wee sị ụnụ ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu, na ọ bụrụ na ọnwa egburu ọdị eji wee chụọ aja emechaa na ọ ya ekwu ome. Udo dịrị ụnụ ka ọ dị.